ana m ekene onye onu na-ekene onye ana wee na-asị na ọ ga-adịrị unu niile na mma, ọ ga-adịrị nwoke na mma, ọ ga-adịrị nwaanyị na mma. Ebukwelu m bịa tata ka m gbọrapịa, ebu m n'ọbịa ka anyị nọkọọ ọnụ. Ife nji maka ya bịa tata bụ maka ndụ ụwa, n'ọnụ oyibo life is a teacher. Ndụ anyị dụbụ nnukwute nkuzi. Onwe mgbe anyị na-eto ka Bright Chimezie gụrụ ya n'egwu that life is a teacher, life is a teacher. Ụfọdụ n'ime anyị amara ife omeni. Ịma na amụọ mmadụ, amụọ nwa otu, nne na nna na-azụ, ndị nkuzi ya na-azụ, ọ na-eto ndị nkuzi ya na-azụ, ụmụnna enye aka, uncle, aunties, onye ọbụla enye aka, a na-azụ n'ụka, a na-azụ. Ama m mgbe anyị na-eto, mma anyị were anyị tinye n'ụlọ ụka, a na-azụ, azụgidezi onye nwe. O nwee ebe a ga-azụlu onye nwe. Ndị oyibo si na 18 years. O depende, o nwee ndị 20, nwee ndị ga-agakọba aka nọrọ n'aka nnebe na nna aka na-azụba at 25. Mana udo mancha niile bụ ọzụzụ. Azụgidezi onye nwe, emechekwa eri onye ahụ azụbazie onwe ya, maka na mgbe ahụ onwe mgbe a ga-azụgide. Ịbụ na ndị nkuzi ahụ niile ma akwụkwọ niile ịgụrụ, ndị kụziri gị enyego ebe, nne na nna na onwe enyego ebe, ndị ụka na onwe enyego ebe. Ụmụ morals niile a build on you, inside you, wụzi mgbe ihe ebido use ya wee zụbazie onwe gị. So those morals ga na-atịzi asị nne na nna gị, na-ata asị ndị nkuzi, maka ipikichelu from ma ndị village ma ụmụnna ma ndị tọgụ. Ọnya ka ndị Igbo ji agbakọ ọnụ wee na-azụ, si na ọ bụrụ ofu onye nwe nwa, azụgidezi onye nwe onwe oge elu arapụ onye nwe, iwee bidozie wee zụbazie onwe gị, yuzuezie those morals. Mgbe anwa na-azụghị, wa na-agọlụghị ada, na-agọlụghị mgbọ ụwa na-atụ. Ụwa pịa mgbọ va etie gọlụ, ịghọtara n'ife na-emene, maka na ị na-eto. A na-ekwu na ebe ụmụazị, so uche gị adịrị ya. Onwekwuru ka ihe esi ghọta, maka uche gị aghara elu. So mgbe ahụ ndị nkuzi, ndị ọbụla na skuulu, ndị nke skuulu, mgbọ tụọ aghọlụbaghị. Nne na nna a na-agọ mgbọ, ndị ụka a na-agọlụghị mgbọ, maka na ịwụ nwatakịrị. Oge luzie mgbe agha arafụ, gbaa nke ya aghọbazi dị mgbọ, maka na ụwa ndụ adụ n'ime ya ara agbaghị nkịtị. Otu ndụ si wee nọrọ, weda ma ị na-eme ezigbo iwe ma ọ na ị nara eme ezigbo iwe, weda ma ị mara mma ma ọ na ị mara mma, weda ma ị dị njọ ma ọ na ị dụrọ njọ, otu ma ị dị oji ma ị dị ọcha. Ndụ adụ n'ime ya, laịfụ ga-akụziliri ive. Mgbe ahụ ka ya anọzi ghọbazie mgbọ, ghọbazie datị mgbọ, sọsọ wụzi osi n'iru osi n'azụ. Ụfọdụ ị na-agba mbọ ghara aga, gba nke ya amala ma ndị laiki gị ma aghụghọ ma osi ya, ịbụ ka ụwa si wee dị. Ndị onye nwe mere na ibe a na-emezi, ọ na-ebu onye nwe, ma ndị ọ na-ebu ajụ, ma ndị ọ ga-ekolopụ obu, ma ndị ọ ga-etinye n'ọya. Ịghọtago? Onye agbadosiri ike, onye ya na chi ya agbadosiri ike, mgbe ahụ onwe ndị ọ na-atụchala ma ọnwụ. Ifugie ọnwụ nwee si n'elu si n'ala. Mgbe ahụ ka ihe a realize si ọkanive a ka anaba azọlụ m nne na nna m na-emele m. Ụfọdụ na-realize kwa, ụfọdụ anara realize. Mana that time iche uche ọfụma, ịfụ na ọnya na ibe niile a ka a na-akọlụ, maka ụwa ọkwụsịrị atọl, and o jire maka uwele atụghị mgbọ. Ọ nature, ọ ka ụwa si wee dị. So ọ bịazie na-apịaghị ya nwiwi, ịkwadoro ọfụma. Ọ bụrụ na iyi uzuru da morals, ọ bụrụ na ma nke akụziri gị n'ụlọ akwụkwọ, ma nke akụziri gị n'ụlọ ụka, ma nke nne na nna gị kụziri gị, mgbe ahụ ka ihe achịfụtazi wee yuzu onye. Ịghọtago? Ọ bụrụ na azụlụ gị ọfụma, ọ na-apịazi gị ikuku ahụ bịa na ịbịa bugu, ekwudosie ike.
maka na ihe echeta na ndị ụka gwara gị fesie Chineke, ya echezokwana Chineke. Icheta na ndị nkuzi gwara gị gị gụsie akwụkwọ gị ike. Icheta na nne na nna gị gwara gị gị kwụba aka gị ọtọ. Ụmụ ibe niile a dị important maka ndị na-eto eto ma ndị tochego ọnụ. So abịazie ụwa bụrụ bịa, iweziela ụmụ ibe a na-aga ide ovuogu daa saịdị ibe na yara ekwe ka azụ ulu ana, maka na onye azụ ya lụrụ ana bụ onye emeliri emeli. Onye ka na-achọ ka ngwa anyị ka nchetela anyị onye ọbụla na-ege m ntị, ikwekwana ka azụ ulu ana, ma ọ bụ ma nyawu iwe ọ ga-apịa gị ya. Ụwa ga-akụziliri gị ibe, ọ ga-etichi gị lesin inene andị onwere ka ọ kwụsị na ọkwada lesin ịmụtachazie asị m ịmụtachazie ya wee duzie used to it ma ka esi aghọ dị ada. Mgba nke ihe agazi mụọ nwa nwee famili nke gị, ịkụziokwa ebe ghọbakwa mgbọ nke gị ma nkebe ịghọtago ọkụ ụwa si wee dị. So onye agba n'ọsọ, onye asịna na nke ya ka njọ ma ọ na onwe ka o si wee dị. Ụwa mee gị ibe, onwe ike o si through friends, onwe ike o si through family, onwe ike anywhere. Ma gị mara amalụ na ọ bụrụ sọ gị, ma kwuola amalụ na Chineke nọ, ịghọtago, mara amalụ na ịkwụba aka gị ọtọ na ụwa ga-aga ọbịakwa ka ebili mmiri ọbịacha ọ nachighịkwa azụ. Ọ ndị mere ajọ ibe ndị akwụbara aka bụ ọtọ ka ụwa ga-aga ọbịa obuo otu ọpịa banya azụba elu ana. So onye ka m na-achọ ka onye ka m ji maka ya bịa ka m tụnyere unu. Onye nwekwe kọmentị na ya oluo na kọment sekshọn otinye ọnụ, ịghọtago, kọmentị ya. Ọka bụkwa nwanne unu nwoke Kenechukwu, ọka bụ nwanne unu nwoke bịara wee na-asị na ọ adụla onye enu mma dụla onye a na mma. Biko si tụsa ozi a na ọmụmụ ka anyị bịa. Ụmụ ibe anyị chezochela echezo, ọ na uche anyị adọrọzie ka anyị bịara ka anyị chetakwa were ya wee kụziere ndị amara ma ụmụ a na-amụ, ịghọtago, maka na Igbo dị ike. Ngwa ọ ga-adịkwana.